Ị karịrị ha si n'ibu, Chineke karịrị ha na-akpọ gị o. Ị karịrị ha si n'ibu, Chineme mma na ị karịrị ha na-akpọ gị. Eze n'ịdị ebubele, ị mara mma ewo, ị karịrị ha na-etu gị. Jehova n'ịdị ebube, ịdị ngọzi ewo, ị karịrị ha na-etu gị. Oke mmụọ kachasị mmụọ niile elu papa, ị karịrị ha na-etu gị chai. Odogwu akata aka Jehova sị m ị karịrị ha na-etu gị Ọdụmegwu Judah papa, ị karịrị ihe ha na-etu gị chai. O jere ije n'elu mmiri papa sị m ị karịrị ihe ha na-etu gị eturu ya ikuku ama n'ọnya eze na ị karịrị ihe ha na-etu gị chai. Ị ma na ọ bụ ya kewara osimiri uhie ka o wewọrọ anya lọkọrọ. Eze n'ịdị ebubele, ị mara mma ewo, ị karịrị ha na-etu gị. Jehova n'ịdị ebubele, ị mara mma chimo, ị karịrị ihe ha na-akpọ gị chi anyị jem ọnụ ka ị bụ n'ezie karịrị ha na-etu gị Ị ma na ọ bụ ya ka anyị je mee nganga, Jehova Israel karịrị ha na-etu gị Ị ma na ọ bụ ya ka anyị ji anya isi, Jizọs Kraịst karịrị ha na-etu gị chai. So ya ka anyị jeje na Jehovah Biafra karịrị ha na-etu gị chai. Mighty one in battle papa sim, ị karịrị ha na-etu gị ọchịagha kachasị agha niile Jehova ha na-etu gị. Eze n'ịdị ebubele, ị mara mma ewo, ịdị omimile, ịdị ngọzi Jehova n'ịdị n'ukwu ị kachasị ihe niile elu, ị karịrị ha na-etu gị ị karịrị ha na-etu gị Jehova karịrị ha na-akpọ gị Odogwu akata aka odogwu na ya, ị karịrị ha na-etu gị Oke mmụọ kachasị mmụọ niile elu, Jehova na ị karịrị ha na-etu gị chai. Ọ tọrọ ihe mara akpụ n'ike, sịnụ ya nọ karịrị ha na-etu ya. CHERUBIM ya the God of freedom si ya nọ karịrị ha na-etu ya. Ị ma na sị na Biafra is free forever, ọ karịrị ha na-etu ya. Eze n'ịdị ebubele, ị mara mma o, ịdị omimile, ịdị ngọzi Jehova n'ịdị ebube, ị mara mma ewo, ị karịrị ha na-etu gị. Gị atụla egwu, atụla egwu, n'ele anya Chineke, n'ele anya ya ọnụwo isude n'akwa, ọ ga-ebuli isi gị n'ime nsogbu nke ụwa, ọ na-akwara anyị ụzọ, chere mgbe ya abalị nke ga-ebi n'ụbọchị ọṅụ. O setịrị aka ya, gịnị ga-egbochi ya mgbe ọ na-alụrụ
morning, good morning, good morning, good morning wherever you are. Good morning, Biafrans around the world. Good morning, lovers of freedom. Good morning, Biafrans medias. Good morning to you all Biafrans that are preaching the gospel of coming of Biafra. Biafra is here and is here forever. There is no going back, whether they like it or not. Good morning to everyone around the world seeking for this freedom. Freedom, freedom, freedom to us all. Good morning to you all. Yes, Owa Adibo. Adibo is present this morning. Yes. Hey, I have a very big message for us all, and also for those who are holding Mazi Nnamdi Kanu in captivity. Let me ask them this question, as the Lord is also asking. Why are they holding Mazi Nnamdi Kanu? The question is not in my own power, is not in my strength, but the power of the Lord who created heaven and earth, mighty Redeemer, JEHOVAH ISRAEL, Elohim, Jesus Christ of Nazareth, JEHOVAH Israel, JEHOVAH Biafra, ODUMEGWU JUDAH, Jesus, mighty. Jehovah now just say, why are they still holding Nnamdi Kanu in captivity? If the court have dismissed this case, the lawyers, and upon deep, why are they still holding him? So what they are doing is illegal detention. They are not supposed to be holding him. But let me assure them very well that Nnamdi Kanu will come out and vote for this referendum. They will have to release Nnamdi Kanu immediately. They will have to release Mazi Nnamdi Okwuchukwu Kanu immediately without wasting time. And another thing, for those who are doing all this propaganda and saboteur, let me assure you guys, Mazi Nnamdi Okwuchukwu Kanu, the founder and commander-in-chief, and Mazi Simon Ekpa Njoku, the prime minister, are the leaders of Indigenous People of Biafra, IPOB. Mazi Simon Ekpa is a Finnish lawyer, political activist, and also former athlete, and also a freedom fighter. He is one of the current leaders of the Biafra independence movement. He is the designated Prime Minister of the Biafra Republic Government in Exile, BRGIE. So he is a freedom fighter for the release of Mazi Nnamdi Okwuchukwu Kanu, for the Biafran's freedom, our referendum for the declaration of Biafra as its own country very soon. Now, the release of Mazi Nnamdi Okwuchukwu Kanu and what the Lord is saying. I don't know anyone that is planning anything bad. Please cancel whatever evil you saboteur, wherever you are, planning anything evil. May the Lord cancel it, because the Lord have already condemned it. And as a matter of fact, concerning Mazi Nnamdi Kanu treatment, injection and all that stuff has been cancelled. Do not give him any injection. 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 Do not give him any injection, says the Lord of hosts. Mighty Jesus. Onya agbakwala ya ogwu ogbugba. Ihe ọbụla bụ ọgwụ ọgbụgba has been condemned n'ebe ọ nọ.
And in here, basara his treatment, we want the world to know, even if we have say, na hana get treat ya for anything, the world have to know where the medication is coming from. The world have to know the pharmacy that where they sold the medication. The world have to know the practitioner, the doctor, the nurse, whoever that is going to give the treatment. The world have to know and put in record whatever that they are going to do. The world have to know everything about that treatment, says the Lord of hosts. And another thing he wants you all to know, that whoever that is saying that they are going to give him any treatment have to take an oath. Be you a doctor, be you whoever, a practitioner, whoever you are, you're going to take an oath in the name of our God Almighty, CHUKWU OKIKE ABIAMA, and the name of JEHOVAH BIAFRA, Israel, Jesus Christ of Nazareth, that nobody bought you for anything, that nobody buy you for anything, that nobody have promised you for anything. In order you may be one mother. Jehovah saying, I hear the author kakaboya. And anything but any wrong diagnosis. Jehovah I say kakaboya daughter. Ya men and bobola. I say I name a daughter, a bobolon. Bobola. Koboro and then bama manonga. Manahane me. And the name make a young yamana. Na oga me accept any ogo anyhow. Yagala me want accept any ogo. I say matter of fact right now. Ye men accept any ogo. Right now, right now, right now, right now. Ye men accept any ogo. Ye men accept any ogo. Ye men accept any treatment right now. Ya men want when you accept any treatment. I got to be very, very careful. Make sure that anybody who has for treatment is a person that has been trusted. And the person akaya docha. A person nebu in hojo nobi. A person nazu hazu na bayi habayi. A person na bayi habayi. In the mighty name of Jesus, says the Lord of hosts. Jehovah El Shaddai, mighty Redeemer. Jehovah. This message have arrived several times, but I have to deliver this message today as soon as possible. Make sure that they are taking good care of Mazi Nnamdi Kanu. Make sure, Simonekpa, make sure the lawyers, make sure, our lawyer Jimako, make sure that they are taking care of Mazi Nnamdi Kanu very well. And nobody is torturing her. Nobody tell me sorry. Nobody is torturing him. In the mighty name of Jesus. Jehovah El Shaddai, mighty Redeemer, the King of glory, Ancient of days. Only you, Lord, can do what no one can do for us. Only you, Lord, can change every situation and make it right. Only you, Lord, can do and undo and redo all that you have done. Jehovah El Shaddai, Jehovah Elohim. Let me tell you all that are saying that Mazi Simon Ekpa is Mazi Simon Ekpa he's not taking over Nnamdi Kanu. When Mazi Nnamdi Okwuchukwu Kanu anointed Simon Ekpa is when he said, listen to him until our freedom is restored. So anybody that is causing any saboteur, camouflage, or propaganda anywhere should be cancelled. They should stop it right now. They should stop it right now and focus in the freedom of Biafra that is already here. That Biafra is free. We are waiting for the declaration and announcement of Biafra as its own country. And anybody who try to stop it, whoa, let the person fight battle with CHUKWU OKIKE ABIAMA, the God of Israel, the God of Biafra, Jehovah Israel, Jehovah Biafra, Jesus Christ of Nazareth, ODUMEGWU JUDAH. And let me send a message to Wazirike. Wazirike, CHUKWU OKIKE ABIAMA is saying that you knows everything. Wazirike, igekwu eziokwu. Wazirike, Jehovah sene imazuru. Wazirike ima ihe merenu. Wazirike ima ihe merenu. Jehovah sene na shalom. Na shalom since Wazirike. You have been shalom.
okwu he na-akwu apụta ekwe adịghị straight. Ụwa zuru ike ịma ihe mere na ụwa zuru ike kwuo eziokwu. Ụwa zuru ike confess ihe mere. Ụwa zuru ike kwuo eziokwu. Ụwa zuru ike kwuo eziokwu. Ụwa zuru ike kwuo eziokwu. Ụwa zuru ike kwuo eziokwu ka Jehova na-asị gị. Chukwu okike abịama na-asị gị kwuo eziokwu. Ụwa zuru ike ị ga-ekwu eziokwu. Ụwa zuru ike ị ga-ekwu eziokwu. In the mighty name of Jesus. In the mighty name of Jesus. He said, so shall it be. Ị ga-ekwu eziokwu ihe mere ụwa zuru ike. Dịka unu na-ege. Wee na-atụle ihe niile. Asị onye ama na ibu ndị atụle a na-atụle. Ka o wee dịrị anyị na mma. Ogologo na anyị isi ike na ọ dị mma. Ebe ebere ugebere nkesi ibe ya ebela nkụ ga-akwe ha. Jehova nọnyere anyị. Eze ebube nọnyere anyị. Ọ chọwara nke ọ ga-eme anyị aka lekwe ya na. Onye na-achọ ihe ọ ga-eme anyị obere iwe anyị ga-eburu onwe. Jehova chụwa ndị na-achọ anyị. Ka o wee dịrị anyị na mma. Ogologo na anyị isi ike na ọ dị mma. Jehova kpuchite anyị. Ruo mgbe niile ebighị ebi. Amen. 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 N'aha Jesus. Thank you all. May God continue to protect us. May God continue to save us. May God continue to lead us. May God continue to guide us. May God protect Mazi Nnamdi Kanu. May God protect Simonekpa. May God protect all Biafra medians. May God protect Biafran wearers. May God protect the ESA. May God protect our soldiers, the Biafran soldiers. Hey, may God protect the land of Biafra. May God protect all Biafrans seeking for freedom. And may God guide and continue protecting people around the world. In Jesus' mighty name we have prayed. Amen. And so shall it be. Thank you, Lord. Thank you, Father. Thank you, El Shaddai. Shalom, people.